Gọọmenti Anambra steeti ekesaga akwụkwọ cheki ego dị otu ijeri naira na narị nde naira 524 maka ịkwado ụlọ akwụkwọ dị iche iche bụ nke ndị ụka na steeti a. Gọvanọ Soludo meribere ya bụ mmemme na Gọvanọ's Lodge Amawbịa. Eji ike abanaba onye nta akụkọ anyị wetara anyị akụkọ a. Ndị ụka Salvation Army bụ ndị enyere akwụkwọ eji adọrọ ego nke ego ya dị nde narị naira 60. Ndị ụka Pentecostal ka enyere ego dị nde naira 40. Nde narị naira 55 bụ nke enyere ndị ụka Anglican, ebe nde narị naira 9 bụ ndị enyere ụka Catholic. Ndị isi ụka dị iche iche ahụ bụ ndị gọvanọ nyere ya bụ akwụkwọ eji adọrọ ego. N'okwu ya, Gọvanọ Soludo kọwara na ya bụ ego enyere gbadoro n'ụkwụ n'otu ihe nke gọọmenti ya ji wee hibe isi akpọrọ Human Capital na Social Agenda, ma kọwaa na ihe gbasara ahụike ọha mmadụ nakwa agụmakwụkwọ ọha mmadụ bụ nnọọ nke daghachiri azụ nke ukwuu. Ọ kọwara na gọọmenti ya kere ajị n'ume iji wee maa ihe ha ga-eme ọkachasị n'ihe gbasara ahụike nakwa agụmakwụkwọ. Na mbụ ka kọmishọna na-ahụ maka ahụike Dr. Afam Obidike nọrọ wee chịkọta ụmụ ihe dị iche iche gọọmenti Soludo mere na mpaghara ahụike. N'okwu ekene ya, onye isi oche Pentecostal Fellowship of Nigeria ngalaba Anambra Bishop Moses Ezedebego kọwara gọvanọ Soludo dịka ngọzi Chukwu nyere ndị Anambra ma kwuo na ọ na-achịkọta onye ọbụla ọnụ n'agbanyeghị ụka maọbụ okpukpe ha na-ekpe. Osote aka na-achị steeti a Dr. Onyekachukwu Ibezim, nnukwute onye ode akwụkwọ gọọmenti a Ọkammụta Solochukwu Lobelo, Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Ezeajuri, Archbishop Alexander Ibezim, Bishop Paulinus Ezokafọ, Bishop Jonas Benson Okoye, Bishop Dennis Isizo tinyere ndị ọzọ bụ ndị nọ na ya bụ mmemme. Site n'obi gọọmenti dị n'Amawbịa, Eji ike abana maka akụwa ABS.